Under every normal circumstances, I should have been celebrated in ala Igbo gburugburu. Maka nne gị na nna gị kpọrọ na gị je kpọba gị na arụ. Now, I repeat. Our parents na ala Igbo kpọrọ na anyị kpọba anyị na arụ na ihe ọjọọ. Without knowing. Enwebe a religious leader na ala Igbo gburugburu pụtara n'isi ndị Igbo. Pụta nọ na-arụ. Na-arụ adị mma. Enwe. Till I, the master prophet, they are working one of the Biafran people. Biafran spiritual leader. Ma pụta na-akọwashiri n'ụmụnna anyị ihe ha na-ama. Nna anyị ha ama na ihe ha ti na anyị n'ụwa na-arụ. Ọ dị ka nga your mother or your father gbara na gị plane. Ị chere ịga ala bekee. Asị gị lekwe Lufthansa na Lufthansa dị mma. Mpa gị na mma gị asị gị, hey, na Lufthansa is so cheap. Ka ha were Nigerian Airways. Na Lufthansa is so expensive. Na ka ha were Nigerian Airways. Na Nigerian Airways ga-adị cheaper. Ga-abanye na the plane. 1 hour later, the plane will crash here. Your parents will not forgive themselves. Your mother will not forgive your father for trying to look for a cheaper one. For all her life, she will never forgive your mother. Because no one wanna. But nwoke hụ lega anya nke ga-adị na easier, cheaper. Ịzụ nwa na ala bekee awụ ọwụhụ ofe Owerri. Now, let's put it on a different perspective. Nne gị na nna gị ọ just na ịnwụrụ anwụ n'elu ụwa. Ọkwa let's say na ịnwụ. The plane take gị eburu gị jeme ebe ọzọ. Maybe gapụ ebe nwee nsogbu. Or gapụ ebe he deport oge. Your mother will never forgive your father. Ọ ga-asị no nga ọ gbaga mprimpi. No nga o megharịga. Jee jụrụ ọ kara iwere Lufthansa ga-eke mma. But lekwe nne gị na nna gị kpọrọ na gị. Jee dome gị na arụ ihe ọjọọ. Uchu. Christianity uchu. Ịma ya na uchu n'ala Igbo. Uchu ihe ọwụ. Nne gị na nna gị kpọrọ na gị. Zocha gị na school but jee ti gị n'ihe ọjọọ. Gasị m, why ị ga-eji hapụ ihe nne gị na nna gị tiri gị n'ime gị? You are an idiot. You are an idiot. Iwu atụ, iwu ewu. Ego eji zụọ gị na school was a waste. Ego eji zụọ idiot rika gị is a waste. So nne gị kpọrọ na gị tii gị n'ihe ọjọọ unknowingly because they don't know any better. Geto manacha na nga itinye gị ihe ọjọọ ga nnọtụkwa. Are you not an idiot? Ele ihe mere ni he ji zụọ gị ka ị gaa akwụkwọ ka ị gaa nweta knowledge of the slave masters. Ele ihe mere nne gị na nna gị ji were gị ti gị ka ije mụọ English, ti gị ka ije gụọ akwụkwọ. Ọwụ ka ị mara ihe karịa the slave masters. Ha mụọ nwa send there to be a reverend father.
nwa hero nga ahụ go the religion of the slave masters, religion ndị gburu nna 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 ha, study ya na-epreach na ya ụmụnne ya, ga-apụta si na iwu a Catholic a pastor je study the religion of ndị mere arụ n'ala gị. Are you not an idiot? I'm hearing myself double. I don't know why. Are you not a useless idiot? Ndị Igbo gburugburu kere ịdị na-eto m, na-ekele m, na ọwụhụ na achọrọ m ego jeme, na achọrọ m ka ofe rụrụ arụ zuora ha nri. Most of us bịara ala bekee na-achọ naanị ego. Most of us bịara n'ala bekee na-achọ ihe ọzọ. But abịarakwara m n'ala bekee na-achọkwa ego, but na-achọkwa ka mmata ihe kara ndị bịara mbụ. Oyiokwu na asị na akara aka awụghị otu. Akara aka anyị niile awụghị otu. O nwere ndị bịara n'elu ụwa ka ha kpọpụta ibe ha n'ohu. Nwee ndị bịara n'elu ụwa ka ha ji mezuo n'ọgụ idiots bịara n'elu ụwa, which some of you are one of them. A prince abịara may assassinate the king. The strong men akpọrọ the prince may escape. Ga train all the prince. A smuggle in back the prince ka onwe ka ha bịa nwee ike iji gaga ịkpọpụta ụmụnne ha ndị nọ n'ohu. Ụmụnne ha ndị nọ n'ohu wu ndị hụrụ the prince ga report to the authority. Na the prince alaghachitele back with ndị ga-abịa liberate ha. Otu ejije sport onga the prince nọ na strong men ọ kpọtara ndị ga-abịa liberate the city. Otu eji m egbuchi aha. Ndị Igbo ha laikiri nọ n'ohu. Lekwe ihe ndị POB mege Nnamdi Kanu, Nnamdi Ezebiro. Lekwe ihe ha mege na-agba ya ụkwụ, na-agba ya mgbe okpuru, na-asabotachi ya. All this while. Ị ga-ajụ onwe gị sị gị, ele ihe mere ndị Igbo cannot stand ka ha to be liberated? Ọ maka eriri anya ọrụ. Now, ele ihe wu my crime? Ele ihe mere iji chọọ ka igbuo m? Ele ihe mere iji chọọ ka ime assassinate my character? Just because of na asị m gị na ekpukpere nna anyị na nne anyị tiri anyị wa arụ. No ihe ndị ọcha butere na anyị. Ndị ọcha butere na anyị ka anyị ji ekwo maka ihe hapụ Chukwu. Hapụ ndị ezumezu ya. Chukwu wu ihe ndị nna nna anyị ha nna nna anyị ha for over thousands of years ma ama ha ihe ọzọ. Gasị na ị ga-egbu m, na ị ga-akpafu ọbara m, na ị ga-assassinate my character. Ele ihe ọjọọ m mere gị, you idiots. Ele ihe ọjọọ m mere gị. Akwasị m gị ka ị mara onwe, ị mara Chukwu. Because an awakened mind cannot be enslaved. Ndị a na-eri ọrụ idiot na-ama onwe ha, na-ama Chukwu ha, na-ama mmụọ ha na ya so. Ele ihe m mere gị. Ele ihe wụ my offense. Na asị m gị mara onwe, mara Chukwu. Chukwu amara gị. Ofe rụrụ arụ ezuore gị ire. Ele ihe wụ ihe m mere gị. Ele ihe m mere gị. Akwa enechana m nọ evidence niile, research niile m mere for the past 15 years. Akwa were nne m enye nnụ si nnụ
je study ano King James of England in 1613-14. Ngosi na ya na ara nwoke. I have Jesus, have John, I have George. Why are you blaming me? Omini gini na Jesus nwere John, enyi nwoke ya na ya na-akpọ ntụnụ, na ya na onwe ya nwere George, enyi nwoke ya na ya na-akpọ ntụnụ. So, it is happy that Jesus were your Lord and your personal Savior. Onye na-akpọ ntụnụ. Are you not an idiot? Are you not a useless bastard? Are you not a efulefu? Are you not a idiot? And you give information. Chineke mene onwere ihe nwetere 2 or 3 months ago. King of Belgium. It took me time. Authentify a true document. Otu strategy King of Belgium ji nwee ikoji colonize our people na Congo. King of Belgium in 1885. The whole strategies. Mee ha ka ha kpọrọ ghara ịkpọ mmụọ nọ n'ala nna ha. Mee ha ka ha disregard ya mmụọ nọ n'ala nna ha. Ekpekpele ka ha use the power of the gods of their land. Do it with every possible means. Chineke mekwe ebere, anyị enweta a document, anyị enweta information, a quote from Pope Leo X. Osi na this story, akụkọ efulefu, akụkọ Jesus ha kọrọ, no bullshit. No ihe mere ha abụọ granye. Ihe ha ji ọrụ ha nọ no format ha setri, and ha jile that format na abụọ granye. Akwenyere m nne. Akwa ewepụtara na nnụ about 10 commandments. Ihe onye Igbo ọbụla, onye iji otu onye Igbo, ihe ọ na-ebugharị wụ Bible. Any iji otu ọbụla nọ n'ala Igbo, Bible. Oh, Moses na God nyere Moses 10 commandments. Those idiots. Akwa ewepụtara na nnụ Egyptian book of the dead. Ha na Egypt. This idiot ha na-ama ha ngene. Egypt wu ndị ojii, ụmụnne gị. Elekwuru Egypt taa. Egypt 2000 years ago, Undoji de Kamonake. The goddess of Ma'at, the daughter of Amen-Ra. 42 laws of Ma'at, the goddess of principle, balance and principle, justice. Onga Hokeshin Akopita, 10 commandments, word by word. Ma'at in 42. In a book of Psalms, 80% of book of Psalms comes from Egyptian book of the dead. 40% of Revelation comes from Egyptian book of the dead. 60% of Isaiah, 60% of Isaiah, Ecclesiastics, all those places come from Egyptian book of the dead. 20% of Isaiah comes from the book of the god of Iran, Hironazda, and Zoroaster. Are you not an idiot? You a doctorate degree. You were a lawyer. You were a barrister. You been ala beke. You jana ala beke. Ina apu na abata. But you are not able to unravel this little thing. Are you not an idiot? Are you not useless? Church. Akwenyere m nno Egyptian book of the dead. Onye, how many of you gonna study Egyptian book of the dead? Okay, try to study Egyptian book of the dead because you are a church. Why not click 42 laws of Ma'at? Just click 42 laws. Before you emu double AT. Ya pota. Get watch ya. You got 42 laws. From there can you with this. Oh, Master Prophet, how do you know that that is authentic? You are idiots. You will tell Koko. A lot of the matter that Bible is authentic. Egyptian book of the dead precede the Bible. Egyptian book of the dead has been there
thousands, over 50,000 years before Ndocha and Mondocha. Are you not an idiot? So, ya wuru na enwe evidence na Moses ihe niile gbasara 10 commandments are from Egyptian book of the dead, then that means every case of Christian religion, every case of Judaism, every case of these three religions from Middle East, and the awakened one of the Biafran people has unraveled it. Ele ihe mere gị nsere ga-asị Chukwu anyị ekele gị maka ime ka nwanne anyị mara ihe karịa agwụ. Ele ihe ọjọọ mere gị. Asị m gị, all my research ga-aleba ya anya. Ịchọ gaa Egypt, gaa na old pyramids enwere 10-20,000 years ago, ị ga-ahụ all those symbols of I have not stolen from Ma'at, the goddess of Ma'at. So, that means that idiot who said God of the Bible never existed, and it is true that Ewu never existed. So, am I not the awakened one of the Biafran people? When the awakened one, why are you upset? Because when only the behind of the Pine Tapa more than me. Am I not the awakened one? For somebody saying they are the awakened, oh, near Tetelenona, near Hona the behind of the Pine Tapa, near Honi Kedioch. Ayahoni Kedimbo, nye dimbo nako, anwa toto, manya dimgo nako, ona toto. Ele ihe mere ndị Igbo. Ele ihe mere nno. Emere m gị gịnị? Asị m gị gbuo nwanne gị. Asị m gị gbuo nne gị. Asị m gị gbuo nna gị. Ihe m si gị wụ mara onwe gị. Mara ihe mere ni mgbe ewu dị ka gịnị a na-amụbe atụrụ dị ka gịnị. Onye m si gị. Chineke mere na anyị nwere means ịmata ihe anyị na-ama mgbo a na-amụba anyị. You can were Google today nụ ihe nde akwụkwọ nde ị na-enwe ike ịzụtali ga-eweta ya na ya Google. Unless you are an idiot, you will not go and study. And few are those that dare take the time to look into it. Ele ihe mere nno. Gwa m ofu ihe ọjọọ mere nno. Ndị Igbo ndị efulefu, this useless idiot. Ele ihe mere nno. Ele ihe ọjọọ mere gị. Asị m gị egewulu Mbaka, that is a bastard. Asị m gị egewulu Obuka Obi, he's a bastard. Egewulu those pastors and priests in Biafran land, they are idiots. Onye ọjọọ mere gị. Now, Mbaka na Ebuka Obi, na all those useless idiotic pastors enwere na Biafran land, gwara gị that na enwere God, the God of Israel, na obi n'eluigwe, na ahịa God, na onye nyere Moses the 10 commandments. The fact shows that that idiot never existed. Approximately 3,000 years ago in Egypt, the most powerful religion, the religion of Amen-Ra, the worship of Ra, and any other religion. For thousands of years, till when a king Birabia cho etopolo Ra, and here with the beginning of downfall. After that king topolo the religion of Ra, Orum 50 years. Ndocha akonkoa Egypt. Now, have you asked yourself why Ndocha you conquer Egypt? Anakaten or something.
all topple the religion no ano, the worship of Ra. Amen. Ra. Idiot today. Yes, I gotta go. Idiot ikpe me ekpere gasị ameno ya dịkwara gị na mma ameno mma ga-akpọ gị nwa m ya dị gị na mma amemo mpa ga-akpọ gị ya dịkwa gị na mma gasị amimo pastọ ga-akpọ gị ya dịkwa gị na gasị amimo ewuri ka gịnị amen gịnị amen ra ọnwụ ihe amini iwu idiot ma gwa gị na iwu idiot onye ga-agwa gị na iwu idiot ele ihe ị ga-eme. That king, that Pharaoh, toppled the religion of Amen-Ra. Chose ka worship onwe directly. Or ya with the first person bidona say, na with the Son of God, and na with God. Akhenaten, Akhenaten. Na with the Son of God, Son of Ra, and na with God. So now no need to now worship Uzera, now I worship you directly. That is the downfall of Egypt. Urun 100 years. Ndocha Alandiana Egypt. Somebody that na agba na enwere religion no na Israel na akpọ Judaism. You are an idiot. You have not studied. Ihe study go ihe ndị ọcha kọpịrị na domene gị ọrụ eriri format edomechara gị enweghị religion nọ na Middle East na awụhụ Ra and the goddess of and the religion of Iran, Hironazda and Zoroaster. After 2000 years ago mgbe ihe bịara bịa na-emebi abịa na-enwe other religion, Christianity, or the created Judaism and Islam. Previously, we had two major religions in that place. And one of the powerful ones was Egypt. If the Bible, 10 Commandments, as I said before, Revelation contains the book of Amenemope. Ecclesiastes, 80% of Psalms comes from the Egyptian, the book of spell. 23 book of spell of Egypt. Eba na-eje ga ahụ ihe otu ga-eji kwuo ihe otu ga-eji command anyị otu ga-eji command anyị ihe eme happen on the book of Egypt. Most of the things there in 7 books of Moses comes from that Egyptian book of the dead. Did you understand? I am awakened. I have seen the behind of the Paiwan Tapa. I might not have money, but I want to make a judge. In here, Chuku Jopota Mingawo, come weak focus. What no. So ele ihe ọjọọ mere gị asị m gị lekwe ihe elebanye anya lekwe na eriri anya eri na eriri nne gị eri rie nna gị erie sị gị ekpekwele ka erie iji ọtụ dị ka gị and ekpekwele ka erie nwa gị ihe ọjọọ mere gị nsị gị hapụ that iji ọtụ mbaka na that efulefu o mechara fancha idiotic bastard a na-akpọ Ebuka Obi na Mbaka. Ke tanksi eren fene, ke fadede eren fene, ke fada odosi chiotu n'ebe nwa shawa people ke eren fene. Nye nwere na Mbaka na Ebuka Obi. 2 days after achọrọ Mbaka eje sang Ebuka Obi okwu Ebuka Obi na-emezi miracle na-emari anya ya otu. Are you not an idiot? You huna one person Ebuka Obi gwọrọ anya ya emeghe before. You huna one person clear evidence. No, you are an idiot. You are an idiot for coming to challenge the awakened one of the Biafran people, the most powerful man that have seen the behind of the Paiwan Tapa. Idiot,
Oh, why are you cursing? Iwewu. Na akwụkwọ iberibe gedere, all you brood of viper, all you foolish Galatians, are you not foolish yourself? Were Bible, okay? That that useless idiot, okay? Were picture Jesus na picture efulefu akona wani. Do for those bullshit. Stick to Chukwu. Chukwu na ndị ezumezi. Chukwu anyị. Chukwu pụrụ ime ihe niile. And let me tell you, nsogbu anyị nwere n'ala Igbo. And I have to continue to teach. Oh, my alarm is ringing on the other room. I will, little by little, iwepu Christianity from Chukwu anyị. Chukwu awụghị nwoke bi n'elu na-ele ihe niile unu na-eme. Ihe awụ Christianity. Chukwu awụghị mpa nna bi n'elu n'ọya niile tụmara anyị ime n'ọya niile mụrụ anyị. Chukwu awụghị. Chukwu enweghị emotion. Chukwu anaghị alị, nwa m ele otu nri ịrịkwa mma. Chukwu enweghị. Chukwu wụ mmụọ nọ n'ala anyị. Ije na village gị ebe nwere ime ọhịa ebe domere mmụọ ihe wụ the real mmụọ nga ka Chukwu nọ. Ije nga ahụ eme ihe n'ikpesighị ime ga nwụọ maka gịnị? Chukwu nọ nga ahụ. Did you understand? Chukwu and I say hey emechara fancha. That's idiots. Chukwu is not a man. Chukwu has no emotion. Chukwu a naked light, energy, power, protector of the Igbos. Chukwu doesn't hear the prayer of onye ọcha. Chukwu doesn't hear the prayer of onye German. Let's ma onye Igbo mụrụ gị. Chukwu doesn't hear the prayers of onye America. Let's ma onye Igbo mụrụ gị. Chukwu is only responsible for ndị amụrụ in the geographic place of the Igbo land. Oh, Master Prophet, onye kụrụ ụwa niile, you are an idiot. Iwewu. Forget about onye kụrụ ụwa. I'm not interested in onye kụrụ ụwa. Chukwu ezuone m. Chukwu ebuka. Ele ihe nna nna anyị ha gwara anyị before ebutere n'anya arụ. Chukwu ebuka. Ihe m ndị interested as a awakened one of the Biafran people, Biafran spirituality. Ihe ndị interested nwere anyị Chukwu. Chukwu ezuone m. Show me any you rubbish whatever grow. I'm not interested. Chukwu mmụọ na ala nna m. Chukwu mmụọ n'ime. Chukwu mmụọ nyere m ndụ. Chukwu ezuone m. Ihe ọzọ kere ndị ọzọ. I am not interested. Asịga m gị na enweghị ihe nọ nga ahụ. Anọ m in the land of the Ashkenaz. A na-akpọ Bayan. Enwere ha mmụọ. I respect more, but more can on Alanam can get promoted. Agama party more on Italy, and when I have more Sus and Christos, I respect him, and Diana and the other things. I respect them. Agama cause because they exist and they have power, they have energy. Chukwu more they responsible for ndị Igbo, onye Igbo ọbụla eji mmiri. Nwoke onye Igbo mmụọ. Chukwu dị responsible. Chukwu mmụọ nọ n'ala anyị. They are working one of the Biafran people, Biafran spiritual leader. Aga m eto Chukwu. Aga m asọpụrụ Chukwu. Aga m akwere Chukwu. Chukwu pụrụ ime ihe niile. The Chukwu kere ndị Igbo anyị. Ekele m Chukwu. Kelee mmụọ nọ n'ala nna m Amadioha. Amadioha ọzụzụ. Kelee mmụọ nọ n'ala nna m iyi afọ m ihe ọzọ. Aga m akpọtara gị ewu. Nọ n'olu the awakened one of the Biafran people, Biafran spiritual leader. Ihe afọ nna m mgbe ọbụla m yọrọ aga m akpọtara gị ewu. Chekwa the awakened one of the Biafran people. Ndị iro gbara m okirikiri.
Ekwem na Chukwu pụrụ ime ihe niile. Ekelele m Chukwu na ndị ezumezu ha. Ekelele m Chukwu. Ekelele m mmụọ nọ n'ala nna m. Ekelele m kamal ọzụzụ ndị ọgọ m hapụrụ ahapụ. Ekelele m mmiri kara aka nọ n'ala Igbo. Ekelele m Njaba. Ekelele m ọta mmiri. Ekelele m Orashi. Ekelele m mmiri ndị ọzọ kara aka. Ekelele m Njaba. Ekelele m. Ekelele m mmụọ kara aka. Igwe ka ala. Ekelele m ogwugwu. Ekelele m udo Chukwu nyere anyị. Ekelele m Ekwensu, the mighty warrior of ndị Igbo. Ndị Igbo hapụrụ ahapụ so n'arụ. Soro an idiot a na-akpọ Jesus Christ. Soro bastard that never existed. Is these people not useless? Are they not useless? Ọnụ adịghị iberibe. Ekwensu, the most powerful mmụọ anyị nwere n'ala anyị. Na ya alụ ọgụ, na-apụ apụ, na-abata abata. The God of ịtụ mgbara ahịa. Onye mere ndị Igbo na-eji atụ mgbara ahịa. Are you people not useless? Mara na Chukwu. Mara mmụọ nọ n'ala nna gị. Ya pụtara na gị jee nye ihe ha na-eri. Nye ha kai, nye ha ọkụkọ, nye ha ewu. Apart from ihe nde na ọjị na ihe ndị ọzọ a na-enye mmụọ, ị ga-ewere mmadụ ibe gị jee nye ihe ọbụla imerụrụ ọnụ ala ọhịa ala sọ nsọ. Jee kelee ndị mmiri nọ n'ala nna gị. Ihe anyị nwere, ihe nyere anyị ike tupu ndị ọcha abịa. Kpeere na mmụọ n'ala nọ. Buru na arụ Jizọs Kraịst na Mbaka na Efulefu Ebuka Obi arụ ha eji domenala anyị. Lee all this idiot nọ na all this influencer enwere. Ime ego ole all this idiot na-enye ha on a monthly basis. And they promote her. They are pushing this narrative of the slave masters. Ekelele m tete m n'ọna. Asị m gị mara onwe gị, mara Chukwu, mara mmụọ nọ n'ala nna gị. Ndị Igbo mara Chukwu a mara ha. Ofe rụrụ arụ ga-ezuru anyị nri. Beta anyị soro arụ. Catholic Church, Pentecostal, Adoration, those useful iberibe. Ụmụ nwaanyị anyị jiri gbọtọrọ nga aha na-akụ, na-atụrụ na nwoke ego. Are they not useless? Ikwu ha sị na ha nwere doctorate degree. Your doctorate degree is useless. Nne gị na-enweghị doctorate degree ka ewu dị ka gị ihe ama. Because you want a doctorate degree in stupidity. Why don't you wear your doctorate degree and go and research? Research Leo X. Research King of Belgium. Research 42 Laws of Ma'at. Research in here King James Sukuru in 1613-14. Get research China. Then research here. Get research China. No one arrow. Come on, wage 500 years you got one idiot. You got a servant. Oh, only gonna serve ndozo because you are useless efulefu. If you cannot go nwege joku, maka mage onagi jenaru negi or they are awakened. Nage or they are awakened. Oh, they behind them. Are you not idiots? Why don't you go and make research for yourself? You are negi wonye negi oma 42 laws of my art. Negoma Amen Ra. Negoma ihe King of Belgium did in 1885. Negoma na King James is na nwoke.
na Jesus ihe dere about it na nwoke. So gị maracha ihe ndị gị na-emetụkwa ihe nne gị gwara gị, you are an idiot. You are. Master Prophet, I don't like to listen to you because you know why am I going idiot to the kagini idiot? Oh, efulefu. Agmagwa you know efulefu. Or follow kiji ninge jagmagwa gejoku. Chineke kwakwa goko. Eji mo fo anyam. Ele hi geme. Eji mo fo mmiri anọ na ala Igbo karaka. Igeme gini. So ele ihe mere ningeji agmagwa gini iwa an idiot. What else you idiot? Let me we jigbo mmadụ. But mgba gini iwe efulefu. Mgbe iwuru efulefu, simple thing, go and research. Ihe ndị mere na ala anyị, ihe niile he mere nna nna anyị ha 500 years ago, 700 years ago, ga research ya. Research a reason he ji bịa na ala anyị. Research a reason he ji butere na ga arụ this Catholic Church useful efulefu. So research ya. Ga sị na ga research. Chineke kpọkwa gị ọkụ. Ekele na m nọ. I gotta go. I don't know. Where this research jee ga-amara ihe. This is the message of the awakening of the consciousness mbutere n'ala Igbo. And ndị Igbo anyị ga-amara onwe. Manya hụ onwe Biafra ga-abịa. Ekwe nzuzugharị manụ Biafra ga-abịa because mmụọ ndị nọ n'ala anyị ga-ekpe ka anyị nwere onwe. Because anyị nwere onwe Vatican na-abịa brizie n'ala Igbo. Anyị nwere onwe dị na-enwezighị mmụọ nọ n'ala Igbo dị save. A ga-egbudachicha ya. So ya wụzie ihe a ga-enwe cross ka a ga-enwe na idiot that never existed na nne ashawe. Anyị ga-enwere onwe. Inwere onwe has to do by anyị itete n'ụra ịmara onwe. An awakened mind and an awakened mind cannot be enslaved. Nye nga mbrimbi ukwu nwokwa. Nga ihe niile the beginning of ndị Igbo inwere onwe ịmara Chukwu. Ịmara Chukwu ha. Chukwu anya awuhu has nothing to do with idiot to Jesus Christ. Chukwu ndị Igbo na ndị ezumezu ha. All ferrari zoro anyị. Ekele m ndewo.